Tochukwu Nnamani ka nna aza muna mmadụ enwere okwu muna mmadụ enwere okwu owe m iwe wezina m oweli m iwe wezinala m onye nnefe bụ tantam onye nnefe dị ike ọ dị ike owija haba wepụ iwe n'ọnụma wepụ iwe mkpụrụ obi because you don't have any choice haba Chinnefe bụ tantam onye nnefe n'ụwa ọ dị ike n'ọgbọrọ abụọ n'ọbụ tantam n'obodogo ahụ onye nya na chi ya ga nsị na ife adị eme ahụ onye nya na chi dị na mma n'ụwa ife adị eme ahụ mụ na chi m dị na mma ọsọ iwela afa m jebe na mmiri onye nnefe bụ tantam ọsọ iwela afa m jee gwaba ọgụ Chinnefe dị ike onye mụ na-efe bụ tantam mụ na chi nseje ahụ ọsọ iwela afa m jebe na mmiri iluzie na mmiri agwaghị na mba eze nwoke ọsọgodi yi jee gwaba ọgụ ejiri ọnwa abụọ achụ aja nne n'ụwa nwa agwụ adawa n'afa onye anyị na-efe bụ tantam Onyeoma Tochukwu na-ekwu okwu nnụnụ Chukwu haba ọ tụrụ ajụ mesi kweta na onye nnefe dị ike osingo mesi kwenye onye mụ na-efe bụ tantam Chinnefe bụ odogwu Chinnefe bọlabọ ọ sị n'ime nwa ego ọ bụ ibu chi na-enye ego okwulu si n'ịma nwe nwa njụ ọnya inye nwa ọdịa n'aka okwu ya bụ okwu asị onye anyị na-efe dị ike okwulu si n'ịma ndị ndụ njụ ọnya inye ndụ ọdịa n'aka Jezulike onye anyị na-efe bụ odogwu jenoda na onye mụ na-efe bụ tantam jeboyo aniwede jeboyo aniwede oyo oke bụ oke Chukwunu mmadụ abụrụ Chukwu n'ụwa Ebonyi steeti ka m na-eje ewo onwere onye nchekwube jebe izi ka nnabata izi enyi agbaja unu mụrụ nwa ka nwa onye ka nchekwube bịaba ewo light of Ebonyi jeboyo jerimaya osisi enela anya ọdịde bunyo amụni na amụsi nenu bache na ịga abụ ogbenye mana onye na-efe kpọlakpọ onye na-efe bụ tantam onye na-efe siri ike light of Ebonyi steeti n'onwe ofe kuma Jeboy na Jụọ Plaza onye na-efe bụ tantam onye na-efe dị ike
ọsọfa wela afa ya ijebe na mmiri onye ị na-efe kpọrọ afọ ọsọfa jee gwọba ọgwụ onye ị na-efe bụ tantam eji nwa agwọ atụ aja jee bọyị Lion family emekata n'ụwa si n'ịgbọrọ ọgwụ ego onye ị na-efe bụ tantam